Good afternoon. Yeah. Onye ụgwọ nwezi. Living in an African Igbo village can be stressing, overwhelming, fun and relaxing at the same time. Life in the village is a beautiful blend of simplicity, tradition and communal living. Away from the hustle and bustle of the modern city, village offers a slower pace of life where people remain deeply connected with their culture, nature and each other. Today I will be sharing with you what a typical Saturday of an Igbo family in Ugo, an African Igbo village in Enugu, Nigeria, looks like. Ubo is an Igbo village surrounded by beautiful hills, valleys and streams. It is an agrarian community that mostly rely on their farm produce. In the village, the day often begins at sunrise. Here in Ubo, especially on a Saturday, daily activities are shared depending on what are to be done on that day. While some might go to the farm, others can be at home taking care of activities around the house, fetching firewood, water, sweeping the compound, washing the plates, and if time permits, join the others at the farm, especially if it is during farming season, be it planting or harvest season.
As you all know, the day cannot fully start without breakfast because everyone needs their energy to carry out the day's activities. One of the most remarkable aspects of village life is the strong sense of unity. Neighbors rely on each other, sharing foods, helping one another with farming activities and coming together for celebration or in the time of need. Anh có bé ngon cầm để bên bắt. Dạ, nó qua kìa. Các bạn chơi. Okay. Ăn này thôi mà. Yeah. Onye ụgwọ nwa ezu. Ọ da-dozi overtime no here is all. It's open. It's open. Ihe chiri na efere eju. No nke eta n'ezi. Yes. It's already sold. Okay. Anh em phải không? Chứ bé gì? Anh hôm nay cả mấy hình có mấy cái máu mà mấy nô cái bé hay phụ cái bắt cho vui bên phải hả phụ? Mấy nào hay gì vậy? Em về qua đây em đuổi làm cô luôn kiếm. Igo lo kwa lihi. Ndo. Agoto. Manawa. Anyị so kweje. Anyị so kweje. Akanji pako na ubo. Matabano. Akanji pako na ubo. Ai hole akwụkwọ iwelu steeti. Boma na ite no. Okay. Na ibi chilezi. Okay, man. Kebe nga mo kwa de ma o ne mota ka egbako. O nwere ndị nọ n'ime mota. A na ịma na egbakọ na ahụ bụ mmiri dị eji. Ya bụ egbakọ na ebuji. Okay. Na mmiri dị eji ka. Okay. Ngwana no. Ụmụ ugbo ọkpara ma ndị ngene anọ nwe ebe ụbọchị ndị ụkpa mmanụ bịara n'ụlọ ya abịa
na-egere anyị ajụ ejebe njụba ajụ achọ nke ama na uche m dị n'ihe a na-ekwu gotere gị ọkpa bye ka ihe na-atụ ebe ahụ Hi Dave. How much? Live. ndị na-aga suku shi na-eyi sọs. Nasara m ya na ihe nna agwa gị. Aka were ji tinye aka ka i were ọ ka na-atakwa ọnụ na-eweta ihe ọ ga-eji tagharịkwa ọnụ tazụ n'ọnụ nwoke taja gbata mmiri na mgbago asị ike
Yeah. Oh. Mgbene iya kwam sigo no wam ne Auntie, na ugongolo oh ya di Chibike were mmanya broda gị red bus. Yeah. Send him. You be free. When you queen. Man on there, I don't have many liquor. I got mine over that 2 years. We have had the rest of them there with them.
I got more of coordination now. I got more than my house now. Where is that? I want to go down. Hey! But don't worry, the job now. Come on, I had it. Oh, man, you ain't only hitting how old. No, I have one. Iya o. Tá, eu falo. Despite its beauty, village life comes with its own challenges. Life in an African Igbo village is a testament of resilience, simplicity, and the power of human connection and communalism. It is a world where nature and people coexist harmoniously, where the value of respect, family, and togetherness remains strong. While modernization is slowly changing village life, the essence of community and tradition continues to define the African village experience in Igbo.